Emeka na Nneka Njọkụ na-arịọ amamihe na nchekwa Chineke n'isi Palas Njọkụ ọkachasị n'isi Big Imo Project nke ha ji. Philomena Ọkpala na-ekene Chineke ka ọ na-eme emume ncheta ọmụmụ ya ma na-arịọ ngọzi Chineke n'isi ya. Florence Eze na-ekene Chineke maka ihe ọma niile nke o mere n'ime ndụ ya n'isi ezinụlọ ya nakwa n'isi ụmụ ya ma na-arịọ Chineke ka ọ gaa n'iru na-agọzi ma na-echekwa ezinụlọ ya. Philomena Ọkpala na-arịọ nchekwa Chineke n'isi ya na n'isi ezinụlọ ya. Marcel na Ogechi Obi na-arịọ nchekwa Chineke n'isi ezinụlọ ha ma na-arịọkwa ọgwụgwọ nsọ Chineke n'isi Chidi Obi. Reginald Eze na ezinụlọ ya na-ekene Chineke ka Chioma Eze na-eme emume ncheta ọmụmụ ya ma na-arịọ ngọzi na nchekwa Chineke n'isi ya. Philomena Ọkpala na-arịọ Chineke ka ekpere nke 21 days fasting nke ndị Zionet na-eme ka ọ gaa ọfụma. Ọ na-arịọkwa nchekwa Chineke n'isi Evangelist Ebuka Obi. Amugo na ezinụlọ ya na-arịọ ezumike mkpụrụ obi Emmanuel Chimela Okezie Amugo. Tony na Kalista Odibo na ezinụlọ ya na-arịọ maka ezumike mkpụrụ obi Nze Emeka Odibo, Martin Odibo, Grace Odibo, Jerome na Lucy Onwuka. Ijeọma Nwosu na-arịọ maka ezumike mkpụrụ obi Remigius, Marcelina, Innocent, Justina, Onyinye, Bartholomew nakwa ndị niile nwụrụ anwụ n'ime ezinụlọ Akọ. Victoria Ekpa na-arịọ maka ezumike mkpụrụ obi Catherine Adak Ọkpara. Ka mkpụrụ obi ndị nwa nwanyị kpọpụtara na mkpụrụ obi niile kwerenụ gara aga. Onye isi nchụaja n'ụbọchị nke tata bụ ụkọchukwu Maslenus Mbata. Kịta ka anyị kwulite ọtọ were aṅụrị tinyekọta ọnụ n'ukwe.
nwa Chineke na-ekwe ukwe aga ịhụnanya na-enweghị ube mere ka ọ bịa n'ụwa. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ndị m hụrụ n'anya na Kristi, unu abụọla taa? Ngwa tụgharịa n'aka gị na n'aka ebe, kelee nwanne gị a sị ya nwanne m ngọzi dịrị gị. Kelere m ya sị ya ngọzi ihu Chineke ya kpọkwa ya. Otite mmanụ na-esi n'ihu Chineke were na-asọsara ndị ya ka o rutekwe ya, ka ọnọdụ ya n'isi, ka ọ banye na ndụ ya, ndụ ezinụlọ ya, ebe niile ihe ọ na-arụ, ka ngọzi na-eso ya na-aga. Kwuo okwu ngọzi n'isi ya. Enwere m aṅụrị oge m nọrọ ha kwuru sị ka anyị jee na be di nwenụ, because in his presence anointing breaks every yoke. Anyị na-ekele ya maka ịdị mma ya, na-arịọ ya mgbaghara n'ụzọ niile anyị siri mejọọ, ka o nwee njọ ọbụla nke ga-ebutere ekpere anyị taa ọgbata ihe, ka ọ sachaa ma wezụga n'ebe anyị nọ, ka o were ebere ya zute anyị. Anyị ekele ya onye mere ka ọ dị ire na anyị ga-abịa n'ihu ya taa, wee rịọ ya mgbaghara n'ụzọ niile anyị siri mejọọ. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Ezi omume kwesịrị na mụ ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, ma ndị ọma na ndị nsọ niile na ụmụnna m, kụnụrị Abraham sọpụrụ ụwa Chukwu anyị arịrịọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, were duru anyị na ndụ ebighị ebi. Mebere, Kristi mebere, Kristi mebere,
Kristi mebere mebere onye nwanyị mebere mebere onye nwanyị mebere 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 onye nwanyị mebere onye nwanyị mebere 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 otito dịrị Chineke n'elu kacha elu. Otito dịrị Chineke, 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 otito dịrị Chineke. Sekpụrụ gị, anyị sekpụrụ gị, anyị ga-aga ebube, anyị ekele gị n'ihi n'okwu ebube gị, n'okwu ebube gị. Otito dịrị Chineke, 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 otito dịrị Chineke. Ekpochapụ onye na-ekpochapụ njọ nke ụwa. Otito dịrị Chineke, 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 otito dịrị Chineke. Nyere m nsọ, nyere m nsọ n'ebube Chukwu okwu nna.
amen. Ka anyị rịọ arịrịọ. Dị nwenụ Chineke anyị, biko nyere anyị aka ka anyị were obi anyị niile na-efe gị, ka anyị hụkwa mmadụ ibe anyị n'anya otu i si hụ ha n'anya. Anyị arịọ gị ihe ndị a site na adịghị inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị n'anya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa to ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Zefania. Ndị umeala niile nọ n'ụwa, chọọnụ Onyenwe anyị. Ndị niile na-edobe iwu ya, chọọnụ ya. Chọọnụ ezi omume. Chọọnụ obi umeala. Eleghị anya, a ga-echekwaba unu n'ụbọchị iwe nke Onyenwe anyị. Ma aga m ahapụ ndị egbufọrọ egbufọ n'etiti unu, nke ga-abụ ndị umeala na ndị a na-agụnyeghị na mmadụ. Olee ndị ga-agbara ọsọ ndụ gbaba n'aha Onyenwe anyị? Ọ bụ ndị ahụ egbufọrọ n'ala Izrel. Ha ga-edobe aka ha ọcha. Ha agaghị atụ asị. Agaghị ahụ ire na-ekwu ụgha n'ọnụ ha. Ha ga-azụ atụrụ ha, meekwa ka ha makpuru na-enweghị nsogbu ọbụla. Okwu nke osepụwa. Kenam niri Chukwu. Abụ ọma na azịza ya. Ngọzi dịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Zanụ ya. Ngọzi dịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze. Ngọzi dịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ọzịza. Ngọzi dịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Onyenwe anyị na-edobe nkwa o kwere ruo mgbe ebighị ebi. Ọ na-ekpeziri ndị a na-emegbu emegbu ikpe, bịakwa na-enye ndị agụụ na-agụ nri. Onyenwe anyị na-ahapụ ndị eji eji ka ha nwere onwe ha. Ọzịza. Ngọzi dịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi
ka ndị kpuru ìsì hụwa ụzọ. Onyenwe anyị na-ekulite ndị hụrụ ehuru. Onyenwe anyị hụrụ ndị ezi omume n'anya. Onyenwe anyị na-echekwaba ndị ọbịa. Ọsịsọ ngọzi dịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Onyenwe anyị na-eguzowe nwambịa na nwanyị isi mkpe, ma ọ na-ahịgharị ụzọ onye na-arụ ala ka ọ gbaghọrọ agbaghọrọ. Onyenwe anyị ga-achịgide ruo mgbe ebighị ebi. Zayọn, Chineke gị ga-achịgide ruo na ndụdụga ndụ niile. Ọsịsọ ngọzi dịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. N'ọzọ, ngọzi dịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ụmụnna m, chetanụ ihe unu bụ tupu Chineke akpọọ unu. Ọ bụghị ọtụtụ n'ime unu mụtara akwụkwọ ma ọ bụ mara ihe dịka ụmụ ụwa si achụ ya taa. Ọ bụghị ọtụtụ n'ime unu bụ oke dike. Ọtụtụ n'ime unu abụghị ụmụ ndị ukwu ma ọ bụ ndị ama ama n'obodo. Kama Chineke họpụtara ihe ụmụ ụwa kpọrọ ihe nzuzu ka o wee mee ka ihere mee ndị na-eche na ha maara ihe. Ọ bụkwa ihe ụmụ ụwa na-eche na ike adịghị na ya ka Chineke họpụtara ka o wee mee ka ihere mee ndị dike. Ọ bụkwa ihe ụmụ ụwa na-eleda anya, ihe ha kpọrọ ihe efu na ihe na-abaghị n'ihe ka Chineke họpụtara ka o wee mee ka ihe nke dị adị n'anya mmadụ ghara ịdị ire. Ka mmadụ ọbụla gharakwa ịnya isi n'ihu Chineke. Ma Chineke bụ isi iyi nke ndụ anyị n'ime Jesu Kristi. O meela ka Kristi bụrụ isi iyi nke amamihe anyị, nke ezi omume anyị, na nke ido anyị asọ, na onye mgbapụta anyị. Ya mere, dịka akwụkwọ nsọ siri kwu, onye na-anya isi ya jiri ihe Onyenwe anyị mere were nya isi. Okwu nke osebụrụ ụwa.
meghe obi anyị ka anyị wee n'okwu nke nwa gị. Haleluya. Hallelujah. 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 Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Mgbe Jesu hụrụ igwe mmadụ ahụ, ọ rigoro n'elu ugwu. Mgbe ọ nọdụrụ ala, ndị ụmụazụ ya wee bịakwute ya. Jesu wee malite ịkụziri ha ihe sị, ngọzi dịrị ndị bụ ogbenye n'ime mmụọ ha, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi dịrị ndị na-eru uju, n'ihi na a ga-akasi ha obi. Ngọzi dịrị ndị dị nwayọọ n'obi, n'ihi na ha ga-eketa ala ahụ. Ngọzi dịrị ndị nwere agụụ na akpịrị ịkpọ nkụ maka ezi omume, n'ihi na ha ga-enwe afọ ojuju. Ngọzi dịrị ndị na-emere mmadụ ibe ha ebere, n'ihi na a ga-emere ha ebere. Ngọzi dịrị ndị dị ọcha n'obi, n'ihi na ha ga-ahụ Chineke. Ngọzi dịrị ndị na-eme ka mmadụ ibe ha dị n'udo, n'ihi na a ga-akpọ ha ụmụ Chineke. Ngọzi dịrị ndị a na-emegbu emegbu n'ihi ịkwụba aka ọtọ, alaeze eluigwe bụ nke ha. Ngọzi dịrị unu mgbe ndị mmadụ na-ata unu ụta, na-emegbu unu, na-ekwukwa okwu ọjọọ niile dị iche iche megide unu, na-asịgidekwa unu asị n'ihi m. Ṅụrịanụ ọṅụ ka obi tọọkwa unu ụtọ, n'ihi na ụgwọ ọrụ unu buru ibu n'eluigwe. Ozi ọma nke osebru ụwa. Ka anyị sikwe n'ozi ọma nke a nata mgbaghara njọ. Mgbe ọbụla anyị bịara chọọchị, nga adịrị empty. Ndị eyes enwere ha post nga. Amen. Ọ bụrụ na obiọma dị gị taa, kwụrụ n'ụkwụ gị abụọ, anyị kelee Chineke. Ọ bụrụ na ụkwụ adịghị gị mma, nọdụ ala, nsogbu adịrọ, mana nọrọkwa ebe ahụ na-ekele Chukwu, maka na ọnọdụ ọbụla anyị hụrụ nwaanyị, anyị ga na-ekele ya. Ebe ị bịara n'ụka taa, kelee ya, kelee ya. Ọ pụtara na ịdị ndụ, n'agbanyeghị ihe niile, ịdị ndụ, kelee ya. Ọ bụrụ chi, kelee Chineke. Si n'ala ala obi gị kelee ya. Aha ya bụ Chukwu na-eme mma. Ọ gbara nkịta, okwu bere n'ọnụ ya, echeta obi esi ike bụ aha ya. Onye na-agwọ ọrịa, na-agwọ ihe kpatara ya nọ. Akpọlie Chukwu ebube, ihe ebube mee.
Chukwu ọma ahụ onye nke na-echekwa mụ na gị, kelebenu ya, kelebe ya, maka na o ruru ya. O ruru ya, o ruru ya, o ruru ya. Maka na asịkwa na ọ pụtaghị, asị na anyị bụ ahịhịa ma ndị iro anyị efopụla anyị. Mgbe ha bịara ifopụ anyị, Chineke asị ha, taa wepụ aka. This is the apple of my eye. Mgbe ha bịara ka ihe ahụ ha chere na anyị echiche ọjọọ ka o mezuo n'isi anyị, Chineke asị ha, taa wepụ aka. Ịmakwa onye ọ bụ? Ihe a bụ nwa m hụrụ n'anya. Kelee nna gị onye hụrụ gị n'anya. Kelee Chukwu a maka na ọ hụka anyị n'anya karịa. Ome mgbe ike gwụrụ dibịa, ọgwọ mgbe ike gwụrụ dibịa, ọ bụ aha ya. Chukwu na-eme mma bụ aha ya. Ọ tọrọ ngwugwu ndị iro m kere m bụ aha ya. Ọ kụgburu dibịa n'ihu arụsị ya bụ aha ya. O tiri Fero mmanwụ bụ aha ya. Aka kewara osimiri bụ aha ya. Ọ tụrụ kapet n'olu osimiri were gafere bụ aha ya. Ome mgbe ike gwụrụ dibịa bụ aha ya. Chukwu na-eme mma bụ aha ya. Kelebe ya, kelebe ya, kelebe ya, si n'ala ala obi gị kelee ya, maka na o nwere aha ọbụla etoro ya nke ruru ihe ọ bụ. Aha ya bụ ebube ebube, odogwu akata aka, ama ama amasị ya amasị, echeta obi esi ike, nwoke obi ọma, onye ebere, onye udo, onye ịhụnanya, onye ndị mmụọ ozi na-ada n'ụkwụ ya. Ebube niile nọ n'eluigwe na-eto ya were na-aja ya mma. Anyị nwa nọ n'ụwa ga-esoro jaa ya mma, kelee ya maka na o ruru ya. Ihe o mere anyị karịrị akarị. Onye ukwu ka ọ bụ, ihe ejiri mara ya bụ ihe ukwu. Onye ọma ka ọ bụ, ihe ejiri mara ya bụ ihe ọma. Nwachukwu, si n'ala ala obi gị kelee ya. Ngwa welere m aka nri gị ahụ elu. Ebube, ụmụ na-ekele gị. Akọla m ọnụ gị bụ onye iro m, onye na-ajụ m solebe chi m nọ. Akọla m ọnụ gị bụ ajọ mmụọ, mgbe ọbụla m kpọrọ chi m nọ na-aza m. Nkọwa mmeso ọma ya, chi ga-eji chi ga-abụ ma nkọwa ya, chi ga-eji chi ga-abụ nkọwa mmeso ọma ya. Nkọwa mmeso ọma ya, nkọwa mmeso ọma ya. Ọrịa nke ọ gwọrọ ọnụ m, nzọpụta nke ọ na-enye m, ihe ọma o ji agọzi m, ekpere ọzara anụ m, nzọpụta o nyere nụ m. Nkọwa mmeso ọma ya, nkọwa mmeso ọma ya, nkọwa mmeso ọma ya, nkọwa mmeso ọma ya, nkọwa mmeso ọma ya. Chi ga-eje chi ga-abụ. Thank you, Jesus. Maka ọrịa ịgwọrọ, thank you, Jesus. Maka nchekwa ị nyere, thank you, Jesus. Maka ekpere ịzara, thank you, Jesus. Maka ụzọ ịsụrụ, thank you, Jesus. Maka okwu ọnụ gị, thank you, Jesus. Maka ama ịgbara, thank you, Jesus. Maka ihe ọma ndị ọzọ nke anyị na-amadịghị na o mere na ndụ anyị, nke ị mere na ndụ anyị, thank you, Jesus. Amen. Ka anyị nọdụ ya. Mgbe ọbụla anyị gbakọrọ, anyị dị ka ndị bịara ige nna ha ntị. Mgbe ọbụla anyị gbakọrọ, ọ bụ ịhụnanya ka anyị jiri gbakọọ, ka anyị gee nna anyị ntị ka ọ kụziere anyị.
Nkụzi ya dịka oke mkpa, maka na ihe nkụzi ahụ na-eme bụ ịgbazi anyị olu, ịtụziri anyị aka ụzọ ọ ga-esi abụ ọ bụrụ na anyị bichaa ndụ anyị n'ụwa a, anyị enwe ike laghachikwute azụ n'ebe ọ nọ, maka na ọ bụ ihe o kwere ka anyị. Chukwu kere anyị ka anyị mara ya, hụ ya n'anya, fee ya n'ụwa wee mee gịnị? Wee laghachite azụ n'ebe ọ nọ, binyere ya na aṅụrị ebe ebe n'ụwa ọzọ. O nwere onye n'ime anyị ọ chọrọ ka o fuo. Ọ bụ ihe merenụ, ị hụrụ ndị arụrụ ala ahụ ọtụtụ mgbe ya dị ka ha na-agba afọ karịa ndị ezi omume, maka na Chukwu na-enye ha ohere. Chukwu na-enye ha ohere ka ha ghọta onwe ha. Chukwu na-enye anyị ohere n'ime njọ anyị ka anyị ghọta onwe anyị wee nwee ike laghachikwute azụ n'ebe ọ nọ, maka na ọ hụka anyị n'anya. Dịka anyị gbakọrọ ebe a, ọ bụ okwu ya ka anyị bịara ige ntị. Ihe ukwu ahụ na-eme wee tụziri anyị aka ka anyị wee ghọta ụzọ anyị ga-echi laghachite azụ n'ebe ọ nọ. Ozi ọma taa, o nwere otu onye dere akwụkwọ, ihe ọ kpọrọ ya the Beatitudes, nkụzi n'elu ugwu, the Sermon on the Mount. Ihe ọ kpọrọ ya bụ the marrow of the gospel. Mara ihe bụ marrow, ụmị ọkpụkpụ ozi ọma, ọ bụ ihe ọ kpọrọ ya. Ụmị ọkpụkpụ ozi ọma, ọ bụ ihe ọ kpọrọ ya. Ele onye o jiri kpọọ ya ụmị ọkpụkpụ ozi ọma? Maka na ọṅụ na ngọzi na ịdị mma nke a na-ekwu okwu ya n'ụbọchị taa abụghị nke si na ihe anyị nwere abịa. Ọ bụ nke na-esi n'ebe Chukwu nọ ọkpụtọrọkpụ were na-erute ụmụ ya. It comes from the abode of the divine, the Trinity, were na-abịa. Ọ dị iche. And ọṅụ a bụ nke na-adịgide. Ngọzi a, this blessedness a na-ekwu okwu ya taa, ngọzi a na-ekwu okwu ya bụ nke na-adịgide. Ọ dịghị ata nchara, ọ dịghị agbanwe, ọ dịghị abịa na njedebe. Ọ bụ nke na-adịgide, maka na ebe o siri na-asọpụta bụ onye na-adịgide, na-adịghị agbanwe, na-adịghị ata nchara, na-adịghị abịa na njedebe. Onye alaeze ya na-adịghị abịa na njedebe. Nke ọzọ anyị ga-esi n'ozi ọma taa wee mụta bụ na ọtụtụ ihe ndị anyị kpọrọ ngọzi, ịchọ ha ebe ahụ ịma m hụ ha. Jizọs abịazie were na-agwa anyị, sị ụmụ m, ọ bụrụ na anyị chere iketa oke n'ala eze ahụ nke ya onwe ya bịara ihibe, na a ga-enwekwa otu anyị ga-esi were na-eche echiche na echiche anyị agaghị adịkwa ka nke ndị ọzọ. Echiche anyị agaghị adịkwa ka nke ndị ụwa. Ụzọ anyị si ahazi ndụ anyị agaghị adịkwa ka ha. The standard of measurement agaghị adịkwa ka nke ndị ụwa, na ọ ga-adịkwa iche, maka na alaeze ya dị iche. Ọ bụ ihe mere gị gbadata na ihe ọgụgụ ndị agụrụ anyị taa. Na ihe ọgụgụ nke mbụ, lee ndị a na-eto ebe ahụ, ọ bụ ndị dị umeala, ọ bụghị ndị bụ dike. Mana n'etiti anyị, ndị anyị na-eto bụ ndị bụ dike. Ndị bụ ha pụta n'obodo ha na-agụ ịmakwa ndị anyị wụ. Ọ bụghị ndị a na-eto. Ndị a na-eto bụ ndị ahụ dị umeala, ndị ahụ na-achọ Chineke were na-achọsi ya ike. Ọ bụ ndị a na-eto na ihe ọgụgụ nke mbụ agụrụ anyị taa. Na ihe ọgụgụ nke abụọ, lee ihe Pọl dị nsọ si anyị. Ọ sị na Chineke họrọ ndị ahụ a na-agụnyeghị na ihe ọbụla, ndị ahụ na-enweghị ihe ejiri ha kpọrọ, the dejected and the rejected of the society, na ọ bụ ndị Chineke bulitere elu iji lee ndị kpọrọ onwe ha ihe, iji lee ndị kpọrọ onwe ha ọkachamara, iji lee ndị gụnyere onwe ha dịka ndị ma ihe, wee menyere ha ihe ihere, maka na ọ bụ ka Chineke si eme ihe ya. A typical example, leenụ mgbe Chineke dinyere Samuel ka ọ gaa n'ụlọ Jese jee wuo otu nwa ya mmanụ ka ọ bụrụ eze. Samuel ejeruo ebe ahụ, Jese ele ụmụ ya niile ndị o chere na ha bụ mmadụ, ndị kwesịrị ịbụ eze, ndị toro eto, bụrụ dimkpa, ahụ dimkpa hụ ogwogwo imi ya, hụ ogwogwo afọ ya, ndị ga-awụ ha pụta asị ewuo ke bụ ya, ke bụ eze. Agbapụta onye nke mbụ,
Samuel dịka o jiri bụrụ na mmadụ ọ hụ n'anya sị ewu nke ga-abụ eze, ọ gbasi ike ka ọ wụọ ya mmanụ. Chineke asị ya mba, ọ bụrụ onye a, maka na gị onwe gị na-ahụ n'elu ahụ mana ana m ahụ n'ime obi. Agụfụgo onye nke mbụ. Jesel ụmụ ya niile ndị o chere bụ dike, ndị ga-abụ ha pụtasị ewu oke ga-abụ eze o, ya elu ụmụ ha niile were wepụtacha ha niile. Chineke asị Samuel onwe nke n'ime ha m họrọ. Samuel ajụwa Jese, ụmụ gị agwụla? Asọ nke ahụ nọ n'ime ọhịa achụghị atụrụ. Lanya eziri Jese ozi si ya, Samuel ziri ya ozi si ana m abịa n'ụlọ gị ka m na gị rie oriri wee chọrọ Chineke aja. Jese ezie ndị o chere bụ mmadụ. Ọ na-aghọta ihe na-emenụ? O nwere ụmụ asaa ka ọ bụ asatọ ọ bụ iri na otu. Asị ya kwado ezinụlọ gị, ana m abịa n'ụlọ gị ka m na gị rie oriri jee chọrọ Chineke aja. Ya ezie ndị o chere bụ mmadụ, lezie nke ahụ o chere na-abụghị mmadụ, na-enweghị ihe onye agịghị ya na ihe ọbụla, nọ n'ime ọhịa achụghị atụrụ, o zighị ya. Mgbe o ruteziri ebe ahụ, asị ya ngwa kpọsịta ụmụ gị. Ya kpọsịga ha niile. Chineke asị o nwere onye n'ime ha m họrọ. Ụmụ gị agwụla ahụ. Ọwụ ka ọdụdụ ahụ ọ nọ n'ime ọhịa achụghị atụrụ. Samuel asị ya anyị ama ndụ kwere ala dị elu na gị je kpọta ya. Ka David batara, Chineke asị Samuel ngwa wụọ ya mmanụ, ọ ya bụ eze nke m họrọ. You would imagine n'etiti ụmụnne ya ndị ya zara aza nwa ahụ dị mkpa, a ga na-ajụ sị olee ihe Chineke hụrụ n'ebe nwatakịrị a nọ? Ọ bụ ka o si eme ihe ya, ọ bụ ka o si ahụ, ọ dịghị ahụ ka mmadụ si ahụ. Ọ bụ ihe mere na Pọl dị nsọ ji agwa anyị taa sị na ọ họrọla ihe anyị na-enwere ihe anyị ji ya kpọrọ, were ji ya menye ndị chere na ha bụ dike ihere, maka na ọ bụ ka Chineke si eme ihe ya. Ka o si agụ na ka anyị si agụ abụrụ otu. A na-ajụzi anyị taa, ị na-akpọ onwe gị onye a gọziri agọzi? Olee reason iji akpọ onwe gị onye a gọziri agọzi? Ọ bụ ajụjụ a na-ajụ anyị taa. Ọ bụrụ na ị na-ahụ onwe gị dịka onye a gọziri agọzi, olee reason iji akpọ onwe gị onye a gọziri agọzi? Ọ bụ maka ụlọ ahụ ị rụrụ na village mansion, mgbe ọbụla ị garuru ebe ahụ gị na-agụ onwe gị ka onye a gọziri agọzi? Ọ bụ maka na ịgbaga 2026 latest, mgbe ọbụla ị pụtara gị na-agụ onwe gị ka onye a gọziri agọzi? Ọ bụ maka na ihe dị n'akpa gị ego dị ya, ị na-agụ onwe gị ka onye a gọziri agọzi? Olee ihe iji akpọ onwe gị onye a gọziri agọzi? Ọ bụ maka na ịwụ barista? Ọ bụ maka na ịwụ lọya? Ọ bụ maka na ịwụ dọkịta? Ọ bụ maka na ị nwere agba nwa ebu nwa mfụ? Ọ bụ ihe iji agụ onwe gị ka onye a gọziri agọzi? Ọ bụ otu ahụ ka ụmụ ụwa si agụ. Elee otu eluigwe si agụ? Lee n'ihe Jizọs gosiri anyị taa. Ọ sị nke mbụ, ngọzi ga-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ. Amen. Adị m sure asị anyị dewe ndị anyị ga-agụnye ka ndị a gọziri agọzi, anyị ama ndenye ka aha. Mana ị hụrụ ihe Jizọs hụrụ ndị ka ndị a gọziri agọzi? Ole ndị bụ ndị dara ogbenye n'ime mmụọ? Ọ bụ ndị nwere ebu, nwee mfụ, mana dabere na Chineke. Amen. Ndị bụ ndị dara ogbenye n'ime mmụọ, ọ bụ ndị hụrụ onwe ha dịka ogbenye. They see themselves as poor, having nothing and being nothing because they depend on God. Asịgodị na ha enwe akụ niile nọ n'ụwa, they still see themselves, ha na-ahụ onwe ha as na onweghị ihe ha bụ, na onweghị ihe ha nwere, na ihe niile ha nwere na ọ bụ n'ebe Chineke nọ ka o siri bịa. Ebe o si n'ebe Chineke nọ ka o siri bịa, ha na-ahụ ya na ihe niile ha nwere na Chineke agọziele ha, na ọ bụ onyinye Chineke nyere ha. Ọ bụrụzi na ọ bụ onyinye Chineke nyere ha, ha na-esizi n'ala obi ha na-ekele Chineke mgbe niile. Gị too ha maka ihe ha nwere, ha sị gị mba, ọ bụkwa Chukwu. Ị hụrụ ka o siri dịrị? Ọ bụghị ndị na-eti makwa ndị anyị bụ. Ọ bụ ndị na-asị ọ bụ Chineke nwe m, ndụ m bụ nke Chineke,
ihe niile nke nwere Jesus, sọsọ gị riwe otito. Ekwensu enweghị ihe n'ebe m nọ, abụ m nwa nke Chukwu. Jesus, sọsọ gị riwe otito. Ihe niile ha nwere, ha si n'ụtụtụ tete. Ọ bụ eziokwu na ha nwere milion na akaụntụ ha, tete n'ụtụtụ ọbụla ha sị Chineke riwe otito. Ọ bụ eziokwu na ha nwere mansion na ụlọ village nwee na town, ha tete n'ụtụtụ ha sị onye nwe m ijiri otu agọzie m, Chineke riwe otito. Ọ bụ eziokwu na moto ha na-agba ma ọ bụ ihe ọbụla nke ọ sọrọ ha gụọ, ọ bụ eziokwu na ha pụtara na-akụrụ ha aka, mana mgbe ọbụla ha tetụrụ ụra ha sị onye nwe m ijiri otu agọzie m, Chineke m riwe otito. O nwere ihe ọbụla ha mewere hapụga Chineke n'agbanyeghị ego ọbụla nke ha nwere ma ọ bụ ihe ọbụla nke ha chere na ha bụ. That is being poor in spirit. Ha adịghị ewere otito dịrị Chineke were na-eri ya. Ha adịghị apụta na-eme show na-ajụ makwa ndị anyị bụ ha dabere na Chineke, kwudosi ike na Chineke. That is what it means to be poor in spirit. Ọ bụrụ na anyị chọrọ ngọzi a, Jizọs si anyị, ọ na-ajụ anyị ese taa, olee ebe ọṅụ gị si abịa? Ọṅụ ị na-enwe, elee ebe o si abịa? Where do you derive your joy? Do you derive your joy? Ị na-enweta ọṅụ gị na onyinye ahụ nke ị nwere, ka ị na-enweta ọṅụ gị na onye nyere onyinye? Do you derive your joy in the gift, or do you derive your joy in the giver? Maka na ọtụtụ mgbe anyị nwetacha onyinye ndị a, anyị ahapụzie chefuo the giver, and then ebe attention anyị bụzi with the gift. E nwere otu nwatakịrị mgbe m nọ na Nigeria, o nwere parish m nọ. Every day this young man na-abịa adoration na-asị m, Fada biko tinyenụ m n'ekpere, achọrọ m imepe business center, biko agachana m kọmputa school, ana m achọ ego m ka m ga-eji mepee ya. Anyị na-ekpe n'ekpere, ọ wee ma sava, ọ na-abịakwa na adoration. Anyị na-ayọ ọnụ Chineke sị biko ka ije bụrụ n'uchi mezoro nwa odibo ga ihe ọ na-ayọ gị. After o mechara establish ihe enu, ahụwe m ya na adoration, ahụwe m ya na masava, ma ahụ ya otu mbọchị jụwa, Emeka kem na anaghị ahụ gị? Asị m, Fada adị m busy. Fada ịdị busy? Na Fada anyị ọrụ adị m busy. Mgbe ọbụla mụ na gị hapụgara onye na-enye onyinye, chụmazie werezie onyinye o nyere anyị were hibe isi, nsogbu adịna. Ọ bụ ihe mere na Jizọs, alaeze nke ọ na-ekwu okwu ya, ịdị nsọ nke ọ na-ekwu okwu ya, o ghere oghe maka onye niile, ma ndị dara ogbenye na ihe nke ụwa, ma ndị nwere ihe na ihe nke ụwa. Ọ dịrị onye niile ọ dipendere ebe ị na-achọta ọṅụ gị. Mana ọtụtụ mgbe ọ na-esiri ndị ọgaranya ike, maka na ọtụtụ mgbe ego bịara anyị, akụnụba bịara anyị, ọ na-edufukara anyị ọtụtụ mgbe. Ọ bụ ihe mere na ịgụọ the Gospel of Matthew chapter 19 verse 24, Jizọs jiri sị na ọ ga-echiri onye ọgaranya ike ịba n'ala eze eluigwe, ma ọ ga-adị izi ya na ịnyịnya ibu siri n'ọnụ na nga gafere da na onye ọgaranya ịba n'ala eze eluigwe. Mana ọ bụghị ahụ na ọ dị impossible. E nwekwara ndị ọgaranya bachara ụba, ghọta onwe ha fụ n'ime ego ha. E nwekwara ndị ogbenye wụrụ amụsụ, ama m mara na e nwere ndị ogbenye wụrụ amụsụ, obi adịghị ha mma, enweghị ihe ịhụnanya. Mgbe obodo ekwuru na ha n'ime, efeghị ha Chukwu, onye ha ọwụ ogbenye wụrụ amụsụ, ọ na-awụ double tragedy. So gị bịa hụ na ngọzi a nke dị nwere Jesu Kristi na-ekwu okwu, ọ dịrị onye niile, mana o dipendere ebe ị find gị ọṅụ gị. Ihe anya na-ahụ na-eduhie ụwa,
ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. Mgbe ị na-eri, mgbe ị na-aṅụ, echefula Chineke kere gị. Ebe ị na-achọta ọṅụ gị, ebe m na-achọta ọṅụ m, ga-editamin ma mụ na gị na-abụ anyị ga-aba na ngọzi a nke dị nwe na Jesu Kristi na-ekwu okwu ya na-adịghị enwe njedebe. Nke atọ, ịbakwa na ngọzi a ga-efu anyị ihe o. Ịba na ngọzi a ga-efukwa anyị ihe, a lot of sacrifice, maka na ọ dịkwaghị izi. Lee ka esi agụ ya, ya na-atọ. Ngọzi ga-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ. Ọ dịkwaghị izi ịda ogbenye n'ime mmụọ. Ngọzi ga-adịrị ndị a na-akparị n'ihi Jesu Kristi. Ọ dịkwaghị izi ịnara mkparị n'ihi ya o. Ngọzi ga-adịrị ndị na-ekpe udo. Ọ dịkwaghị izi ịbụ onye na-ekpe udo. Ngọzi ga-adịrị ndị na-eme ebere. Ọ dịkwaghị izi ịbụ onye na-eme ebere o. Ngọzi ga-adịrị mgbe agụụ na-agụ gị, akpịrị ịkpọ nkụ ezi omume. Ọ dịkwaghị izi o. Ngọzi na-adịrị ndị na-ebe akwa ugbu a n'ihi na ọ dịkwaghị izi. It takes a lot of sacrifice. Mana ajụjụ ajụgazi anyị taa bụ, olee ebe ị nọ iji akpọ onwe gị onye agọziri agọzi? Ọ bụ maka na ị nwere akụ na ụba nke ụwa? Ọ bụ maka ụwa na-agụnye gị dịka onye agọziri agọzi ka iji ahụ onwe ka onye agọziri agọzi? Ka ọ bụ na ị na-achọ adịmansọ, ị na-akwụdosi ike n'ebe Chineke nọ, ị hụrụ Chineke n'anya, hụ mmadụ ibe gị n'anya? Ọ bụ ndị ahụ bụ ndị agọziri agọzi. Mana ọ bụrụ na ọṅụ mụ na gị na-esite na ihe anyị nwere, ụlọ anyị nwere, ego anyị nwere, onwe ngọzi nchebe ahụ na-abịa, maka na ihe ndị ahụ gbalawa aghara. Ebe Chineke nọ bụ ebe ndụ dị. Chineke na-akpọ anyị oku taa, ụmụ m, ka anyị ghara na iso ndị ụwa na-agụ ihe ka ha si agụ. Ebe anyị ekwere gbabata n'ime Chineke, ka anyị gụọ ọnụ ka ji nwe na Jesu Kristi si kụziere anyị. Ọ sị, ụmụ m, ọ bụrụ na unu soro ụzọ nke a, unu ga-abụ ndị agọziri agọzi. Ngwanụnụ ka anyị rịọ ọnụ ya maka amara iji kwudosi ike, taa ahụhụ dị ya n'ime, iji bụrụ ndị agọziri agọzi n'ime ya, ka ọ ga-abụ anyị ahụ ya ihu na ihu na mgbe ikpeazụ. Ka dị nwenụ m nye anyị amara iji mee nke a site na Jesu Kristi onye nwe anyị. Ekwe n'otu Chineke, Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Eze Chukwu si na Eze Chukwu, amụrụ ya amụ, eme ya eme, ya na nna bụ otu ihe. Ihe ha ji bụrụ Chukwu. Onye si n'anya, onye si n'anya mee ihe dum. Onye maka ihe ha bụ mmadụ, na maka ihe zọpụta anyị siri n'eluigwe gbadata. Rahụ na Virgin Maria site na mmụọ nsọ. Ọ bụ
bịa kpọgbo ya. N'oge ọchịchị Pontius Pilate, ọ tara ahụhụ ọnwụ, elie ya, elie ya. O bilitere na mbọsị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo. Ọ lagoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na-anwapụta, onye a na-esekpụrụ, na-etokodo ya na Nna na Nwa, onye si na ndị ya ma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizma nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ, na ndị ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ. Onye nwe anyị Jesu Kristi, inyere n'anya aka taa ịhazi ndụ anyị site n'ịgụpụtara anyị otu anyị ga-esi ebi ndụ anyị wee bụrụ ndị a gọziri agọzi n'ezie. Nna m, ekwekwala ka ngụkọ nke ụwa mehụ anyị anya, kama ka anyị bịakete gị nso ka ị were aka gị were gọzie anyị. Nyelụ m aka, o Maria, nyelụ m aka, o Maria, nyelụ m aka, o Maria, ka m wedebe ibe nkwe na nkwa nye. Nyelụ m aka, o Maria, nyelụ m aka, o Maria, nyelụ m aka, o Maria, ka m wedebe ihe nkwelụ na nkwa. Maka nzukọ Kristi n'ụwa niile, na nna anyị dị asọ bụ popu, na ndị niile were onwe ha nye maka igbo odibo, ka ha nweta ngọzi n'uju. Nyelụ m aka, o Maria, nyelụ m aka, o Maria,
nyelu maka o Maria ka wedebe ihe nkwelelu na nkwa. Maka ndị ndu na ndị na-eme iwu n'ụwa niile, ka ha site na nkụzi nke Onyenwe anyị n'elu ugwu nweta mkpalite nke mmụọ niile iji ezigbo obi na-elekọta ndị ogbenye na ndị enweghị ọnụ ga-ekwuru ha. Anyị ayọ gị biko dị nwe n'anyị. Nyelu maka o Maria, nyelu maka o Maria, nyelu maka o Maria, ka wedebe ihe nkwelu na nkwa. Maka ndị ogbenye, ọkachasị ndị enweghị ebe obibi na ndị ahụ adịghị ọ na-eme n'isi, ka site na ngọzi nke Chineke na nkwanye ùgwù ndị ụmụ Chineke ka ha na-enwe ọgwụ nke ndụ. Anyị ayọ gị biko dị nwe n'anyị. Maka o Maria, enu maka o Maria, nyelu maka o Maria, an wedebe ihe nkwelelu na nkwa. Maka ndị na-agba mbọ iweta udo na ikpe nkwụmọtọ, ka ha nwee olileanya na nkwudosi ike, ọkachasị oge ihe siri ike. Anyị ayọ gị biko dị nwe n'anyị. O maka o Maria, nyelu maka o Maria, nyelu maka o Maria, an wedebe ihe nkwelu na nkwa. Maka anyị niile gbakọrọ n'oche nri a dị asọ, ka anyị dị uchu na ọkpụkpọ oku akpọrọ anyị maka iwulite alaeze Chukwu, ezinụlọ, ụlọ akwụkwọ nakwa agbata obi anyị ga. Anyị ayọ gị biko dị nwe n'anyị. Nyelu maka o Maria, nyelu maka o Maria, nyelu maka o Maria, ka wedebe ihe nkwelu na nkwa. Maka ndị niile nwụgoro anwụ, ọkacha ndị anyị na-echeta na ajamasị tata, ka site n'ekpere na arịrịọ na ekpere nke Chineke ka ha nweta ezumike n'eluigwe. Anyị ayọ gị biko dị nwe n'anyị. Nara mkpụrụ obi ha biko nyekwa ha udo. Ka anyị werezienụ mkpa ndị ọzọ dị n'ime obi anyị were chee n'ihu Chineke ugbu a. O Chukwu ji ike niile, ịkụziere anyị taa na ndị bụ ndị agọziri agọzi bụ ndị na-achọ adịmansọ were na-achọsi ya ike n'ime gị, na ọ bụghị ndị nwere akụ na ụba, ndị na-eme makwa ndị anyị bụ ndị na-emetụ ihe. Eze m biko nyere n'anyị aka ka site n'onye ụkọchukwu ruo na ndị ụka, ruo na popu, ruo na bishọp, anyị niile anyị nọ n'etiti ihe na ọchịchịrị a na-adọ anyị, na-adọkasị anyị. Nyere anyị aka ka anyị ghara ịkwụsị ịlụ ọgụ a,
ka anyị kwesị ike n'ime gị, ka anyị nabata ozi gị, ka mgbe adịghị ike bịara ka anyị nọgidesi ike n'ebe nọ ma yọsi ike ka inye anyị ike ikwudosi ike n'eziokwu a nke ị gwara anyị taa. Nna m, mee ka anyị chọta ngọzi anyị n'ime gị, ka ike ghara ịgwụ anyị ịchọ adịmasọ, site na Jesu Kristi onye nwe anyị. Amen. Number 4. Amara gị ebuka, Chineke onye kere mmadụ. Amara gị ebuka, onye anyị sị na amara gị bara ụba, Chineke onye anyị ji na-eme ọnụ. Amara onye kere mmadụ, onye anyị ji na-eme ọnụ. Odupụta okpere anyazụ, ewo papa m, ewo papa, onye kere mmadụ, onye anyị ji na-eme ọnụ. Odupụta okpere anyazụ, the miracle working God is a miracle working God. Oh, he's the Alpha, he's the Omega, he's the miracle working God. Hallelujah. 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 Is that? Hallelujah. Hallelujah. I have a miracle working God. You have a miracle working God. He's the Alpha, He's Omega. Jesus is a miracle working God. Hallelujah. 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 Omeworo ya, omeworo ya o, ihe mmadụ apụghị emere m, ihe mmadụ apụghị emere m, ogologo
ndụ nke anyị ma apụghị inye n'ugbo mana ndanda ahụ nke ikwu ma apụghị ịgwọ n'ugbo mana ọnwụ n'ọba nke anyị ma apụghị nwụrụ m o mewo ya nwanne m amara ya amara ya nwanne m amara ya amara ya Romanebe Zion, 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 Zion Zion, Zion, Zion Zion Obadama Zion, Zion, Zion Zion Obadama Zion, Zion, Zion Anyị ga-eje n'Obadama Zion, Zion, Zion Anyị ga-ahụ n'obodo ọma Zion, Zion, Zion ugbo ogboro Zion, Zion, Zion elu ụwa ya dị mma dị njọ ekwere ewe m aga m agba rịọwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Onye nwe anyị na-arịọ gị ka onyinye ndị a anyị bụ ụmụodibo gị na-ebute n'ebe nchụaja gị masị gị naranụ. Biko mee ka ha ghọrọ anyị ihe ọgbụgba ndụ nke nzọpụta anyị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi unu elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile dị nwenụ o nna dị nsọ, Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwenụ anyị.
onye sitere na ihe omimi nke ngafere rụọ ọrụ a dị ịtụnanya, ka e wee si na njọ na agbụ nke ọnwụ kpọpụta anyị bịa kpọbata anyị na otito nke a nke mere eji akpọ anyị ugbu a abụrụ aghọtara aghọta, ndị ụkọchukwu nọ n'okwu eze mba dị nsọ ndị agbatara gị, ka anyị bụ ndị si n'ọchịchịrị kpọbata na ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ebe niile. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ha na ukpu eze na ike ọchịchị, nakwa igwe ndị agha niile nke eluigwe, na-ekwu ukwe otito gị ya kwụsị ya kwụsị, na-ekwe. O sebụrụ nwa Chineke nke igwe ndị agha, ebube jupụtara na eluigwe na ala. Hozana, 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 Hozana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha onye nwanyị. Hozana, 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 Hozana n'elu kasị elu. Ịdị nsọ ezie dị nwenụ mbụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwukwasa ha mmụọ gị, ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha, ka ọ na-enye ekele nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị, na-agharanụ nke ha, rienụ ya unu niile, ke abụ ahụ m, ke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ, ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya, na-asị, na-agharanụ nke ha, ṅụọnụ ya unu niile, ke abụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ihe ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga, na-emenụ nke ha na ncheta nke m. Ka anyị gwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi,
wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Dị nwenụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri kwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ, ncheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na pope anyị bụ Leo na archbishop anyị bụ Jose Gomez na ndị echiri echi niile. Chetakwazie ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka ị meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa ta ụwa keta ekpe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na ha eso ya bụ Kristi, na ha esikwa n'ime ya na n'aka ya, na ihe dịkọ n'otu nke mmụọ nsọ, na ha enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. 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 Ụmụnna m, ngwanụnụ ka anyị were n'ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ o sebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka azọpụta anyị na njọ oge niile, anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị gaa, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na anyị dịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyeritanụ ibe unu ekene nke udo.
lee nwa atụrụ nke Chukwu. Lee dị nwe anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Hymn number 6.
anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ị na-eme ka anyị gbasie ike mgbe niile site n'enyemaka nzọpụta nke site n'oriri ahụ na ọbara nwa gị, mee ka ezigbo okwukwe na-abawanye mgbe niile n'ụwa, ka anyị nwetakwa agbamume nke anyị ga-eji chọọ ngọzi sọsọ n'ime gị ma hapụga ihe nke ụwa site na Kristi dị nwenụ anyị. Oito dịrị ya eso. Tupu anyị bido mmanya ọkwa, biko anyị ga-akpọlite onye isi ndị youth David Ifediba ka ọ bịa gwa anyị ihe o nwere for ndị youth.
St. Eugene, otito diri Jesu. Otito diri Jesu. Tata, Ikusa young adults, I were meeting today at 4 p.m. 4 p.m. Odimpa maka Ikusa na bia. We have Ikusa in June this year. It will be in San Antonio. We need participation regarding our committees coming up to organize for the convention. Young adult participation is greatly appreciated. Likewise, we have our Bible study coming up in 2 weeks, and so we want to be able to make sure that the youth and the young adults have the opportunity to participate within that. Finally, a group of Catholic grad students is hosting a mixer for young professionals on February 7th at 6 p.m. at JP II's Shrine. To RSVP and to join our services, please find me after church for more information. Otito diri Jesu. Otito diri Jesu. Okay. Aluno. Otito diri Jesu. Ka anyị ga-ezi anụ ntị n'ọkwa ndị ọzọ dị mkpa. Youth choir ha ga-enwe rehearsal ha ma gbasaa mass. Franka anụrụ ọha ọ nọ ebe a? Unu n'anya n'azụ unu ga-afụ nwanne anyị nwanyị Franka. Di ya rapụrụ na Nigeria. So biko a na-ayọ ka ma ndị CMO ma ndị Knight of Columbus ma anyị ncha ka anyị kpọkuru ezinụlọ ha ma kasị ahụ obi. Otito dịrị Yesu. Fidel Osujo n'ebe a? Nwanne nwanne anyị nwoke kwa nwanne ya nwaanyị nke tọcharafa rapụrụ na Nigeria. Biko a na-ayọ ka anyị ncha ka anyị kpọkuru ezinụlọ ha ma kasị ahụ obi. Ndekwa ebe ọ nọ ọ na-ebe ndekwa ya so biko ka anyị kpọọ ma kasị ahụ obi. Ndị taa bụ ụbọchị mbụ ha isonye na mass. If today is your first time of worshiping with us, please may you stand. On your photo. Okay. Anyị na-ekelezi Chineke onye duru ụmụnne anyị ndị nke mere njem, ndị nke gara Nigeria. Maka ihe a na-aga n'agbata dịka ọ dị mfe. So anyị na-ekele Chukwu na-aduru ha ga-abata n'udo n'enweghị nsogbu ọbụla. Anyị na-asị ekele dịrị ya n'aha Jizọs. Anyị na-ekelezi onye ụkọchukwu duru anyị na Jamisa tata bụ nwanne anyị nwoke Fada Maslenus Mbata ka anyị kpọpụrụ ya aka. Otito dịrị Yesu. Ana m ekele mmadụ niile, ndị altar servers, the choir, ndị usher. Ahụrụ m ha dị n'ụdị ha taa. Mmadụ niile, ndị coverage nke ọbụla i mere iji tinye aka ịhụ na ofufe anyị nyere Chineke gara ọfụma. Asị m ka Chineke gaa n'ihu na-agọzi anyị niile. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka
ka Chukwu ji ike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ. Misa gwụsịgo ka anyị lawa n'udo.